bụ na ọnụkwube TV ke na n'ụlọ anyị n'ụbọchị taa. Ọ bụ Maazị Ogbonna ya ka bụ m. Ebe anyị ugbu a bụ na Mahezi, ebe a na-akpọ ya Mahezi. Ihe a bụ Salt Lake, ọ bụ Salt Lake a na-akpọ ya. Ihe a bụ mmiri. Otu ị na-ahụ ya ugbu ọ dị ka mmiri. Ọ bụ mmiri ka ị na-ahụ. Ihe na-ahụ ebe a bụ nnu, salt. Ọ bụ na ikuru mmiri ugbu a, ị na-esi ya n'ọkụ, na-esi ya n'ọkụ, na-esi ya n'ọkụ. Tupu ị mara ihe na-eme, ọ ghọọla nnu. Ngwa, ọ bụ na ile anya ebe a, ị ga-ahụ nkiri ihe na-agbapụta. Maka kwa ya ṅụọ. Ihe a bụ nnu. This is salt. Ọ bụ na ikuru ihe a kịta, mmiri a jiri ya sie nri, ị gaghị etinye nnu n'ime nri na-esi. Ihe anyị na-ahụ ugbu a eyela nri gị. Ihe a bụ nnu. Ọ na-asọ n'ahụ ya, ọsọrọsọ baa n'ime ebe a. Ọ bụ na ile enyere ebe a ugbu a. Ọ bụ Salt Lake. Mmiri ya sara mbara, o buru nnukwu ibu. Ọ naghị ata ata, mana ọkọchị mana udu mmiri ọ naghị ata ata. Otu aka ọ dị gburugburu, ọ dị omimi, anaghị egwu ya egwu. Enweghị ike ịbanye n'ime ya sị ka ikuo ya bụ mmiri. Ndị mmadụ na-abịa ebe a ekuru mmiri n'ụtụtụ, ehihie na abalị. Mgbe ọbụla a na-abịa ekuru mmiri ebe a. Nwoke anaghị ekuru nnu a, ọ bụ naanị nwaanyị bụ onye na-ekuru ya. Ụmụ nwaanyị ekuru ya, ha esie ya esi, ka ha na-esi ya ọghọ nnu. Mgbe a lụrụ agha Naịjirịa na Biafra n'ihe dị ka afọ 1967 ruo na 1970, ọ bụ ebe a zụrụ ala Igbo niile nnu, zụrụ ha ndụ. Ebe anyị na-afụ ugbu a, n'ihi na ndị mmadụ na-arịa ọrịa kwashọkọ n'ihi erighị nnu. Nnu bụ ahịa iwu, inweta nnu siri ike. Mgbe na-akpọ oge afịa atak, ndị mmadụ na-esi n'ebe dị iche iche ịbịa zụrụ nnu n'aka ndị ọkpọsị nakwa ndị uburu. Enwere mmahie n'uburu, nke a bụ mmahie nke ọkpọsị. Ọ bụrụ na ndị mmadụ abịa zụrụ nnu a, kụrụ nnu a, sie ya esi, ha na-aga ree ya, resịa ndị Igbo ndị ọzọ dịgasị iche iche ka ha ghara ịrịa ọrịa kwashọkọ. N'oge ahụ na-alụ agha Naịjirịa na Biafra, ndị ọkpọsị anaghị arịa ọrịa kwashọkọ n'ihi nnu, n'ihi ebe a. Ebe a nwere ọtụtụ ihe ndị dị iche iche nke ọ na-akụzi. Onye nwetara ebe a maọbụ onye chọpụtara ebe a bụ onye na-agba nta, nke bekee kpọrọ hunter. Oge o nwetara ebe a, ihe o mere bụ na ọ bịara jiri nwa ya chụwa aja, nke mere ka ebe a saa mbara. Anaghị agba akpụkpọ bụ ime ebe a, anaghị agba akpụkpọ. Ọ bụrụ na ị chọrọ ịba n'ime mmanya wee kuru mmiri a maọbụ kuru m, ị ga-agbapụ akpụkpọ gị wee kuru ihe ọ bụla ị chọrọ ikuru. N'ezie ihe a nwere ọtụtụ ihe ndị dị iche iche ndị ọ na-akụzi. Ọ bụ ịfụrụ ya mee mmiri, ọ naghị ata ata. Nwoke anaghị eji ụkwụ banye n'ime ya. Yes. Ndewo.